Ọdịbò ní ìdúnàmà, abáyé mọ́ ọ̀mọ́ agájá, ìjà mọ́ àlọ́yẹ̀ kí ẹ̀mọ́ àyẹ̀mọ́ ọ̀dọ́. Mọ́dúnmọ́dún gájá, ìdíje ányá, túnṣe ìwé òbí ìbọn bẹ́ẹ̀ lọ́ka. Náà yẹ́n bá nù wà ní ẹ̀bá nàìjíríà tí a gbé ní ìdíje. Alòkùtò, ẹ̀jẹ̀mẹ̀jẹ̀mẹ̀,
Somebody was there. I said, I went on the next day. Sit down the front of the room. Sit down and then I got my time to come home. See, I'm not sure. I'm quite there. See, I'm not stuck up. I'm not going to tell you to do that. See, I'm not going
Anyị ọrọ mmụ ndị isi niile, ọrọ mmụ agụ niile, ọrọ mmụ ndị eze, ọrọ mmụ oriri ihe, ọrọ mmụ abụọ, ọrọ mmụ uche, ọrọ mmụ ahụ na-agbara, ọrọ mmụ niile bụ obi, ọrọ mmụ na anọpụta, ọrọ mmụ na anyị ike, ọrọ mmụ ọrụ na adị ụja n'ọcha. Ọ ihe ka a na-ayụ mbụ mmụọ na mmụọ karịrị mma nka tutu eke were otu eke bụ eze mmụọ na-efe ndị oke aka. Ndị oge igwe ndị anyị anaghị atago mmụọ ebe mmadụ eke ndị eze.